Ehe, ịma na eweta nke ọma, eweta nke ọjọọ. Ịwara okwu mbụ mgbuli ebe a, mgbuli ebe a, anaghị m espe onye ọbụla. Yes, nwanne anyị nwoke bụ Brother Jeremy ọbịagobe bịa apologize atụ ndị Enugu Ezike. Eweta ndị video mgbe ni ndị mmadụ si you are dragging Nikita omego the video of apology. We are here to also to set the record straight. We are not biased. Yotago, we are not biased. I can never be such. M kwuru nene video apology Brother Jeremy, nwanne anyị nwoke. Unu nechaza this video, ka na arụ subscribe, invite more people to this channel. You may not like me now, mana ya like me echi. You may not like me now, okay, for kita, you may not like me, mana ya like me echi. That is just the gospel truth nọ n'ime ntago. Abịa m ka nchịkọta ọnụ. I'm not here to divide. Anara m anara m asị onye ọbụla isi ebe onye asị ebe. No, I don't do that. Ntago ime nke ọma, we post it n'imelụ nke ọma. Imego na nke a dị mma, na nke a dị mma. Na onwe ndị na-achọ ka ha mgbe ọbụla bad news, bad news. I don't live with bad news. I believe in positivity, positivity always, the positive. So biko nụ, ị na-eche the video, subscribe on our channel. Ka ọ dịkwanụ. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Amen. I thank everybody that join us now and that will see this video later. I praise the name of the Lord and I ask God for forgiveness of sins upon us. And also, I thank God that we are alive today. Thank you, God. Thank you, Abba Father. Yeah. My dear people of God, as I wrote at the topic, there is a purpose of me doing this video. I am seeing so many calls, so many videos, so many text messages, and so many people have been calling me self. Eh? So, and complaining na ha fụrụ video m mere na mụ gwara ndị Enugu Ezike, ndị ụmụ nwaanyị Enugu Ezike na ha na-agba n'iro and so on and so forth. So ọ na-ewute ndị be anyị bụ ndị Enugu Ezike. So ka m sụakwa Enugu Ezike at times, ọ na-ewute ndị Enugu Ezike. Many of them have been calling me, even some people na-anọghọ Nigeria na-akpọ m, many. Onwe onye nke mụ na ya na-ekwu, mana I'm sorry maka o nwere ike na-ego video now. Ọ bụghị akọt họm ya kama I was at the airport and they were almost boarding to the aircraft. Ya mere na mụ cut the video, and it is now that I just have chance. So biko, ndị mazara call ya ma ndị ma reply ọ ha gbaarụ. So ndị be anyị ndị Enugu Ezike, ha ndị be anyị sị ọ dara agaghị oroma ehihie na-eke ha na ndị mmadụ na-akpọ m na eme arụ na eme arụ. Biko, I am begging, I am apologizing to the Enugu Ezike women and the entire Enugu Ezike. Oziọma be m na-ezi and na ihe sonye fute bụ what caused that is that enwere so many cases ndị Enugu Ezike be anyị n'uji. The thing ga na nwụ mekwa if na o nwere one man mmadụ the thing gburu, and they came to me, ya na nwunye bịapụte m maka that thing before the man emechie ya ma mte na ọnwụma. So I was praying about it and the thing bịa do too much. Amen and amen. So that is why mgbe m na-ekwuzi okwu Chukwu, the thing pụta. Mana mistake m mere bụ na m sị na ọ bụ nwa ya Enugu Ezike ile. No, is a lie. E nwere ọtụtụ ụmụ nwaanyị Enugu Ezike dị very, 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 very faithful. Not all of them, please, please. Ndị ọ na-ewute, forgive me, just forgive me. Let me take it now, a slip of tongue. Mana ọ bụghị na ọ nwere ndị na-eme họm, o nwere ndị na-eme họm n'Enugu Ezike and other places, mana ọ bụghị ndị, ọ bụghị ụmụ nwaanyị Enugu Ezike ile. Biko, one of our brother, Anyịka TV. Mgbe onye na-agbanwegharị bụ ọ bụrụ na this Anyịka TV mara ọnụ m ji ya na one young man, Sim2, Sim2, Sim2 comedy. Eji m these people anya isi. Ihe kpatatere eme post ihe ịmago ma ọkwụ maka help, o nwere purpose. That Anyịka TV and Sim2, o nwere mention phone number ha, because that Anyịka TV personally, o nwere likeness, nwere ebe ọ nọ, ọ mara edozi okwu. O nwere ka okwu ya na-ada, o nwere okwu o kwuru gbasatara ihe gbasatara ihe na-eme na Igbo Eze North once. I just like the man. Ndị ụgbọ na-eji m Sim2, Sim2 comedy, yes, and this Anyịka etu ọnụ be ha nọ, gwa ya na ọ bụghị sọsọ ha nwere bloggers. So I'm surprised ka ihe a bịara right ba. Biko nụ, na-ewere iwe. I didn't mean that no all the women Enugu Ezike, please. As in the majority of them, some of them, not all, not all of them, not all of them. So in a part of this video m mere m na-eme now, even I'm not around, mana a part of as na iwu na m na-eme, part of this video m mere is to tell them that is not all of them, is not all the Enugu Ezike women. No, everybody, or just like m nwere ike ịbata na family, o nwere ike ọ bụrụ na nne onye ụmụ na anụ ọgwụ eme ụmụ ya adọị ehe iji ọsụsụ na ndị na ile ha bụ ndị nọ n'ọgwụ. By then, at least i criticize go ndị ka ha dọcha. So I didn't mean no Enugu Ezike ile, ụmụ nwaanyị Enugu Ezike ile. No, not all of them, please, please. Anyika, forgive me, I'm your brother and you are my brother. One day nem na-egeje afụ eji m n'etu ọnụ gịnị Sim2. That Sim2 nweburu o nwere one man mere ihe na Anambra State. M chọọ mụ na-asị mme m connect anya ịmago this ndị big man a, because of onye gara mfụ ọ na-akpọgharị jabenja like that. Sim2 ọ mara ịmago, ọ mara eme ihe explain and ọ ndị be anyị. So o nweghị ihe mvu n'obu. I don't have anything evil in mind. For what? Ọ ga-abụ ndị be even if I will on the by and the anaghị criticize mmadụ carnally. It is when you are speaking maybe mystically, though people understand, people need to understand, and it's not a must. Ọ bụ ha mere understand. And again, na that thing na m ji a kind of adụ ndị be anyị ọdụ, even ụmụ nwoke, in the book of Proverbs chapter 6, ihe na-eme now, Bible dere na-eme. Proverbs chapter 6, the Bible says that may anybody go and read it. Proverbs chapter 6 from verse 27. Ọ sị mmadụ nwere ike ịgara ọkụ gịkwasị onwe n'obu ọsọ ka oge no. Ọsị mmadụ nwere ike ịgagharị n'icheke ọkụ ọsọ n'orige ọsọ no. Ọsị na etu a ka ọ dị onye ọbụla nke na-eji akpọrọ nwunye mmadụ. That means the same thing, onye ọbụla nọ n'ebe eji ejebe ji. All this men na try to correct. Even ije na Proverbs chapter 7 from verse 10 to 23 or 24, ị ga-afụ ebe Chineke na-eti mkpu amaọkwa. Ọ kọwaa from verse 10 to 23, the Bible kọwara, ọ sị na nwaanyị a wetara nwoke a wite iru ụtọ, ọ na-agbado ya, na-agbado ya, na-agwa ya na-eji eme travel, na-eji eme travel, ya bịa na-edozigbo bed and so on and so forth. Imago ka Bible shi a describe ihe. Ọ sị na ọ ga-esoro olu ụsọ nwunye mmadụ. Ọ sị na nwunye mmadụ a ga-emegide onye a. Igo from verse 20 down, the Bible say na nwoke anụnwa ọkpọzi na-eso ya amaghị that no nọ the dangers of death, and by doing so, o mechiri ihe mfe o mere ewerishi nwoke. It is because of how some of our men used to die. Onye ọbụla na-anwụ, do you understand? Mana inwe ọnwa afọ nwaanyị letara aleta maọbụ iji eje ememe ego ya, you begin, ah, ah, look, ekpere onye ekpere be m, onye ekpere be mbụ, ana m ekpe ekpere. So I am receiving the ikpe dị too much. Ebere ụmụ nwoke a na-eme m, especially ndị Enugu Ezike ejirigo eji mara anyị before. So ihe m na-ekwu bụ, please, ana m asụ ya n'olu be anyị ma everybody know ma, please, I am begging and apologizing, please. I didn't mean na ọ bụ Enugu Ezike women, all the Enugu Ezike women, no. Kedu maka ndị dị faithful? Emekwa na sị na all the Enugu Ezike women, even the mama m nwụrụ anwụ na o mere ma ọtụ ụmụnne m chi, ụmụnne m chi ka dị ndụ bube ji, which means all of them na-eme. Please, is a slip of tongue. Please forgive. Biko, unu weta eke ụma ndị na-awụlere eke ụma elu, unu wetu n'ụwa anya anyị. Ndị be anyị sị na ọmụnye ime nọ n'ike azụ a na-ekpekwe unu ekpere o. Amen and amen. So unu wetu eka, unu wetu eka n'ụwa anya anyị. Ịbanụ m oru echi na-eko ndị abalị gị mgbe gị nwere ike ọbanụ m tomorrow, please. Ma ọ bụla abụla na enwe ofu o nwere ihe m mere ka ka no, is a slip of tongue, eh. So many people na-eme mistake. Tegibere na-eme onu mmeme ma ije ememe ha iji anyị na-eme mistake. We are human beings. Nobody is perfect. Please, oh, please, please. Ndị bais nọọsụ otu ekuma, ndị bọsụ aka anyọ, ndị be anyị bịa Enugu Ezike te, ndị youth aka anyọ. Biko, abụ m nwa olu onugbu mụ na m chi mgbe m ejele mgbe m anọ. Biko, ọ mistake. Ee, mana ọ bụghị na one na onwere ndị na-eme ha juru eju na ọ bụghị ha ile, ọ bụghị Enugu Ezike women niile atọ. Please, I don't know whether unu mekwere my apology accept. Unu gbaanụ m anyị ka ama chọọ nọmba gị ma gị abịa bịa ememe ha na for a reason. Unu gbaanụ m. I'm very sorry. If anything that I'm supposed to do, I think I have done that. Please, mgbe m na-adị m that comforted because I'm not around. Please. Some people can assume, "Why did you say it openly in the church?" I don't want to go there and I don't want any dragging. I say I am sorry and I apologized. So please, please, God bless you. Receive my apology. All the Enugu Ezike women, please. I didn't mean that all of you. No, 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 no. It's a lie. It's a lie. Enwere ndị bụ enwere ụmụ nwaanyị Enugu Ezike bụ they cannot do such mistake. I know many of them. They cannot do such a thing. So it's not all of you, please. Not all of you. Not all of you. Please. So may the Lord see us through and keep protecting us. And I pray that we shall come to know the truth. John chapter 8 from verse 32 to 36. So that the truth can set us free. May the blessings of God be upon us and be upon even Enugu Ezike women and all the Enugu Ezike, even the youth. The Lord will help you to prosper. God bless you. Thank you so much.